Ofobi nwanne Amaka International na Malaysia. Ofobi nwanne Amaka. Ofobi nwanne Amaka. Ofobi ndị Chimeleze. Ofobi nwanne Amaka International na Malaysia. Ofobi Kavajaga. Obi nwanne Kavaji webiri. Nwanne marụ nwanne ya. Ibe dịrọ ka nwanne onye ahịa kwana nwanne ya. Lote na mgbasi ọnwụọ nwanne ka ga-achọ nụ. Oyi ka nwanne ga-arapụ oge gbanaga. onye limapụ egwu nwanne Amaka. onye limapụ egwu nwanne Amaka. onye limapụ egwu nwanne Amaka. Anyị akpọba national president Onyema Conrad Biafra onye Bushidi Igbo. Ogiriga ọwụwa na Muledi Okebo. Ikemba ndị Igbo na Malaysia. Ezigbo dị isi nwe dị Igbo. Mama Chiboy Achalugo nwanyị ọma. Osodi eme first lady. Anyagbawa national vice president Onwebo Okechukwu Joseph ụtọ bụ igwe ndị Igbo nwafọ soro Ibiteje managing director Kota Ideal Global Company. Ezigbo dị Nkechi Veronica Onwebe Agbabu mma. Director Kota Ideal Global Company. Anya gbawaka na-edela anyị akwụkwọ. Izuchukwu Nnamdi Kelie. Oke nwa wadụ na kwelezu n'aka. Vincent Chimobi, Assistant Secretary. Eziama Kekotu no Sumo. Anya Pawa Webego the win Chuka. Financial Secretary Ikangana Unity. Chief Executive Officer Kota Ideal Global Company. Nyana lolo ya Engineer Tochukwu Gloria Onwebe. Abalaka ibi ya nwanyị ọma. Manager Kota Ideal Global Company. Anyakwawa treasurer anyị Izuchukwu Ebeneza Nwankwọ Wachi mere eze na Amakọ na Nka. Ezigbo di Angela Nwankwọ first lady. Ọbịanọnyere Bishop Shinkafe PRA Ọnwapụta Ifeanyi wa n'Ihala. Ovu nwa n'Ihala. Ka anyị kpọba n'Ọkafọ Joe Odudog na Malaysia. Nwafọ Ogbunike bụ Igwedo.
Jacob Chibuzo, Chief Provost Lasgidi n'ụwa niile, Agụnacha Nwawere na Malaysia, Ayagbawa Biora Justice, Assistant Provost, Omeka Niyawa n'ọba, Maazị Nwanyị n'ọba, na ọ ga-adịrị gị mma. Oyelima Bekuo, Nwanne Amaka. Oyelima Bekuo, Nwanne Amaka. Oyelima Bekuo, Nwanne Amaka. Anyị akpọba Chief Adumegwe Ugochukwu SL, Pioneer Treasurer, Mayor na Malaysia, ofu onye n'Okwele. Keduzi maka Chief gịnị ka nwa Peter Osita, utu dike mụrụ odogwu na ụmụ eri oke bụ. Anyị akpọba Chief Izuchukwu Nwajia, eze ndị Igbo na Malaysia, Ochendo n'ọzọ Ugbulu, ọnwa ndị Igbo, Chairman, Chief Executive Officer, Nwajiakụ Group of Companies, Nigeria Limited, Udu Bunch. Anya gbara nwunye ihe lọlọ, ibe yi nwa Gloria Nwajiakụ, Mama Junior, First Lady, ụtọ ndụ nwanyị ọma o. Alexander Kenneth Oguzie, Okadigbo na Malaysia, Arab Money na Lowere. Anyị akpọba na Umejaka Olisa, Ejima na Nanka, Eke Mezie Daniel Izuchukwu, Ezinwe na Nanka, Oyimome na Nwayo. Anyị akpọba Chukwuka Cletus Ademu, Dada Wanu na Malaysia, aka yi akụnụkwọ, ezigbo di Maria Ademu, nwanyị ma obi dị ya. Anyị akpọba King Evans Eze Shimere, Chairman, Chief Executive Officer, King Evans Investment Limited, Chairman, Majestic Touch Concept, SDN, PhD, Eze Shimere 1 na Ezinibite Mbaise. Aka na-emere ọra na Malaysia. Anyị akpọba Chief Ọhajianya Emeka, oru Nwachukwu goziri agozi na Nuli, Gentle Money, ezigbo di Ọhajianya Ụlọma Ann, Mama Emi Junior, Chigozie Nnadi, Santiago, Oyimome na $1 na Like Nogbo, Eze Shina Waruzo, Timway Enterprises Malaysia. Anyị akpọbazie Prince Isaac Edunwatu, Akụnesiobi Ike 1 n'ụmụnna Jingene, na-abịa echi ọkụ na nọ. Chairman, Fantasy Group of Companies Limited,
oyelima bụ egwu nwanne maka oyelima bụ egwu nwanne maka oyelima bụ egwu nwanne maka One chief Jack Machif one Nohozara Ebonyi State Asian and the Australia base ezigbo dị lọlọ Belinda Eze Ugodi nwanyị ọma onye merukwe Michael onye nkụzi wanụ na Nnewi na Malaysia ka anyị gbawa Elemo Innocent Uche osisi ka nkwụ na Umuchu Okeke Sunday Odogwusi na Nnewi gbawale m nna Dozie Ikechukwu Sumat Dawaila akụ otu egwu anọ n'ihe ala anya kpọrọ na Ọkafọ Cyprian Coolcoin one na Nukwo Managing Director Silver Coin Entertainment Nigeria Limited Chief Executive Officer Silver Coin Entertainment SDN BHD na Malaysia Managing Director Silas Coin Farms Nigeria Limited Chief Executive Officer Bronze and the Coins Industry Limited Anya gbaba mbụ Daniel Amechi mana owu ọzọ Igbo ndụ na Malaysia wepụta bịa nwa n'Ukehe n'Enugu steeti Ogbuefi Kelo Johnson mmiri ukwu nwanụ n'ọzọ Ugbulu Agbalanze Homeboy na Malaysia nwanne dị namba 1 na Ama Ifeke ezigbo dị lọlọ Chinwe Johnson Ugodi nwanyị ọma agbala nwanyị anyị akpọba Otekeluo nkenke enyi na-achụ igwe enyi ọsọ Stone Cold na Malaysia ọba ngene 1 n'Enugu Agidi anyị akpọba Benjamin otu egwu Ben Goodman ezi nwa Umuchu na Agwata Local Government anyị akpọba Prince Ebubechi DON Nwabuife nwaka nwa nwa na Nnewi agbara afọ ugbu ọkụkọ na Akaba ise n'Uru Agụ Nnewi Okwuluora 1 na Malaysia nwaka nwa importer and the exporter home and abroad Nigeria Limited ezigbo dị Luciana and then Akwaza na Nnewi Iyo na Nnewi na Malaysia Managing Director nwaka nwa importer and the exporter
amụrụ onye na-ego n'ala Owerri. Ezigbo dị isi nyere asị egwu Princess Odoziakụ dị ya nwanyị ọma. Kedu maka Chidi Ebele eze nwamma Big Fish wa n'Umuchu. Anyị akpọba Ben Chigozie Emeronye Bishop ụmụnna wezuwa akụ n'isu njaba. Ezigbo dị Helena Amarachi Emeronye ọmọ obi dị ya. Anyị akpọba Prince Dozie Chukwuma ọchụbara enyi zọbụ agụ wan narọ ndị zọgụ Swaga Record Nigeria. Anyị agbawa n'Ọkọnkwọ Paul eze Chineduwa na Agụleze Chukwu Auto Company na Malaysia. Nyana nwunye Adọrọ Ọkọnkwọ ọmọ obi bịa. Kedu maka Chief Amalachukwu Christopher Erobo Obosi na Malaysia. Eze asị na ọ ga-abịa na nwunye ya Adeline Erobo alias Mommy Ade. Anyị agbawa Chief Frank Olisadebe Oris iyi wa n'Ofoyi Oceanic Acquisition Nigeria Limited. Nwakoseyi ojii na nkwelezu n'aka na lọlụ ya Adra Olisadebe Oris Osodiema Business Development Manager Oceanic Acquisition Nigeria Limited. Anyị agbaghị ekpuchi Henry ụka ahịa nwa ise n'ise omego ndị Igbo niile. Anyị agbawa Prince Kingsley Oleka nwa Emeka IBB na Malaysia. Etiokwu n'Ọnịsha Mbaise. Anyị agbawa Chief Amonye Henry T-Cash na Malaysia. Osimiri Atata na Mpọ Fada Ofobi na Malaysia. Sir Eze Martin Amanife Diora Ezudo One na Malaysia. Ezugo na Nnewi. President Lodres Group International Hotels na Transport Links. Anyị akpọrọ Chief Chidubem Ezobi Washington Amaroji Nadazienu Chairman Chief Executive Officer Jetlink Ventures Limited. Anyị akpọrọ Chief Kenneth Molo alias Osilora na Malaysia. Ọka ka o si eje ezigbo dị isi dị mma ọlụ okwu
ugo bụ eze nwanụ n'ọbụ ugo Profile Teamwork Nigeria Limited Group Chairman Profile Teamwork SDN BHD na Malaysia the only naira and kobo shop na Malaysia na-ezigbo nwunye ya Lolo Suzara alias Iron Lady one na Malaysia Managing Director Profile Teamwork SDN BHD na Malaysia onye ọcha na-esi ndị Igbo na Malaysia ezigbo oyi ka ajọ nwanne mmadụ n'ụwa ezigbo oyi ndị ofu obi ka anyị gbaba n'ofu n'ofu Chief Ike Amefuna Ịgbakịgba na Malaysia Ịgbadawa mama Chief Mike Obinna Azubike Obi South onye eze Mike the billionaire the Duke of Kuala Lumpur Chairman, Chief Executive Officer, I am Great Enterprises, SDN BHD na Malaysia. Ezigbo nwunye ya Ugochinyere m Ada Obinna Chioma Azubike Anya Gbawa Chief Kenneth Isikwado Eze Ọnụ ezi nwachi onye ọrụ n'ala Ihiala nwachi mere eze wanụ n'Ihiala importer and the exporter of all kinds of computer and the computer accessories Okenze Ike David Onwukwe Dangote ka Chief Ken Okoye Odogwu n'Oduma n'Enugu State Odogwu na Malaysia Odogwu na New Delhi, India. Once a senator is always a senator. Anya Baba Comrade Collins Baba Awuzie Buruburu Wakibia President General Imo State Welfare Union na Malaysia. Chief Executive Officer Baba Collins Nigeria Limited. Osiwere ite 1 nke ndị Imo na Malaysia. Oke nwa n'ala ụmụaka na Njaba local government. Ofuobi nwanne Baka International na Malaysia.